Igwe ekele m tata anyị abịakwa ọzọ iwetara unu ozi ọma site n'ụlọ ọrụ Procyon TV and Radio nke nọ n'ala Kaduna. Nwanne m nwoke mbụ Maazị Uche nke a na-akpọ Uduakpuenyi na Countryside. Efutekwa m bata buru egwu buru ya batakwa n'ike ikele unu. Oge ozi dị oke mkpa ọkwa anyị kwesịrị ime anyị fụ na ala anyị Naịjirịa na-aga nke ọma. Anyị chọpụta kịta anyị ga-afụ na a na-ekwu okwu itinye aka nke a na-akpọ ndọrọ ndọrọ ọchịchị nke na-abịa n'ọnwa ọzọ na-abịa nke bụ anyị. Ile anya ugbu a anyị fụ na ọtụtụ ndị mmadụ onye pụta ojebe ahịa, onye pụta ojebe akwụkwọ, onye pụta ojebe ọrụ. O chefuo na o kwesịrị iweta ije chụọ akwụkwọ a eji ebinye aka nke ndị ahụ bekee na-akpọ voters card. Ọ na-enwe ihe ị ga-atụnye nwa aka ya ji banye bata ada ka egwu unu. Ọ dị oke mkpa ebe ọ bụla ijego gba mbọ nweta ị ga-eje chọọ ya ebe ọ dị. Ọ bụrụ na ebubo obere oge gba mbọ ka otie ka ị nwere ike ịtụnye aka ka eme ya ka na Naịjirịa mejiri ka ọ dị mma, maka na ọ bụrụ na ejiri ya onwere otu ị ga-esi etinye aka na ndọrọndọrọ ọchịchị nke na-abịa na abụọ ya. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, nwoke, nwaanyị, agadi nwoke, agadi nwaanyị, okenye, nwatakịrị, anyị na-arịọ unu biko gbaanụ mbọ unu jee wetie, maka na onye jere ugbo ghara ije na ọgwụ maọbụ mma ọ ga-eji ebe afịa onye jizi aka ka ojijezie wetapịa. Ma ọ ya aka mma iji wetie ije tụnyere onye ọbụla masịrị gị aka. Mana ya ayọ anyị na-ayọ biko iji tụnye aka anwa nara mmadụ ego, maka na ndị na-achị anyị ha banye ebe a ha na-ana afọ 4 maọbụ afọ 8. Afọ 4 abụọkwa ụbọchị 4, ọ bụghọkwa ọnwa 4, ọ bụghọkwa izu 4. Ihe ọ bụ afọ 4, afọ izuzu 2, 3, 4 maọbụ 8. Ịnara ego, ịnara agụụ, ịnara ụbịam, ịnara ihe isi ike, ịnara nsogbu dị iche iche. Mana ije tụnyere onye ọbụla kwesịrị itinye onye ma n'oge onye ikpe ọbanye omume kwesịrị ime. Mgbe ahụ uru bata isoro na-eji uru nna ya unu nne m n'ụlọ. O kwesịrị ka ije gbaa mgbochi ebe ọbụla ọdụ ịtụgara aka ịgba mbọ. Anyị na-ayụ na Kaduna a na-ekeriri ya weta ebe ime gbaa mbọ ka ije weta ya, maka na ihe a bụ ihe ha na-ekwu okwu kemgbe. Ụfọdụ dị ya sị ọ gbasatara m ka ndị bọsị ya ka ndị ngwa mmanya ka ndị rahụbụa. Nwanna okwu ofu Naịjirịa ka anyị nwere ọdịrị pụa. Ị ga-agba mbọ tinye aka maka ndị bụtọrọ anyị kpọta ma mụ ekpebi ọnụ ọgbọ ofufu. Ịbịa itinye aka mụ atinye aka n'ụzọ atinye aka ihe adị mma. Mana ime ihe otu anyị ọ dịka amaghị ihe anyị mere nke anyị na-ajụ unu gba mbọ, maka na ihe abụọ kwado oke mkpa nke sitere na nke kwesịrị na ndị okenye nwetara ụmụazị na ezigbo ya ọnụ ha ka ha gba mbọ haji weta ya. Na be m na eji ọgwụ ụmụazị niile ndị ogologo kedu iwetego akwụkwọ ya tinye aka iwetego oge ka ọ ya abụ ụbọchị ya anya pụọ n'oge chekwuru na-eche nnọọ ndị ha bute enye ya tinye aka itinye aka tinyere onye ọbụla ịma mkpochiri asịtara onye ahụ nwanne gị nwoke onye a bụ enyi m nwoke onye a nyere m ego dị otu a onye mba ya na-ekwu okwu ebe a bụ onye ga-abatara na Naịjirịa bụrụ ezigbote onye na-achị anyị ọfụma. Biko anyị na-arị n'okpuru mee ya ka ọ dị mma, n'ihi na Naịjirịa dị mma ọ dịrị mụ na gị, ọjọọ njọ ọ jọrọ mụ na gị. Maka na ije n'anya kịta ihe jichara njọ, agụụ dị ebe niile, ihe mpụ dị iche iche na-agagharị ebe niile. Mana ịpụta mee ihe ka esi kwue, maka na eme ihe ka esi eme ihe o megịnị oyie ihe. Biko nna anyị unu site n'agha nke Chineke nna jee chọọ ya ebe ọ dị iweta, n'ihi na nke a ga-enyere unu aka ka ọ na-aga were. Ọzọ dị ka ibie bụ a gwaburu unu oke mgbe m bịara ebe a na ihe anyị na-akwado ime na studio ahụ. Anyị na-achọ iwochite asụsụ anyị. Asụsụ anyị bụ asụsụ Igbo nke na-ana ana. Onye isi ụmụazị kịta onye kenyere n'asụsụ anyị ọ na-asụ bekee ka ọ bekee ka anyị ga-eji na-eri nri, ọ bekee ka anyị ga-eji eme ka asụsụ anyị were etolite. Biko ndị okenye anyị ga-agba mbọ chịkọta isi ọnụ ka anyị marụta anyị ga-esi eme ya ka omenala anyị ghara ichine, maka na omenala na-adịgọdọ ejizigo echi. O nwegoro ka ọ dị biko ka anyị chịkọta aka mee ka ọ dị mma. Ịchọrọ ịfụ anyị ọ ịchọrọ nweta anyị ka anyị nọkọta na akpakọta ihe a ka ọ na-aga were. Ị ga-enweta anyị na igwe ntị
maọbụ ekwentị nke bụ 080 36 43 96 71 maọbụ nweta anyị na 090 46 46 206. Ịkpọ ha na anyị na nke a ị ga-enweta anyị ọsịsọ ebe ọ bụ na anyị nọ anyị na-agba kitikiti maka na ihe dị n'ala Igbo na-atọ anyị ụtọ, ihe gbasatara omenala Igbo na-atọ anyị ụtọ, na-atọkọcha anyị, na-atọrọ anyị n'isi. Onye nchịkọta anyị na nke ndị bekee nke a na-akpọ webụsaịtị, ị ga-enweta anyị na www.procyonnews.com. Ọ na ịmara ga-ekede Procyon ka nsụpụla ya na bekee. Procyon bụ PROCYON. Ọta ka si ede na bekee. Idebanye na webụsaịtị a ị ga-enweta anyị ihe ọbụla anyị na-eme ị ga na-afụ, mana ka ngwụkwa dụgburu ka ndịkwana gị ihe achọghị ime ya ka ọ gaa ọmụnwa ga-eme ka ya wee gba mbọ ya wee gaa n'ihu, n'ihi na ama m na onwe ihe mma ịmahọ nwe nke ịma m amahọ maka anyị chịkọtakwa isi ọnụ ame ka Igbo wee dị mma. Ekelekwa m unu taa. Afọ m bụ Maazị Uche nke a na-akpọ Uduakpuenyi na Countryside. Ị ga-agba mbọ ka ị na-amụke ka kpakpando nke Igbo. Ekele m unu. Mmanwụ nwere nkiki dị ogologo ịmakwa na oti mkpu dị na nkịtị agụ onye bachinya n'alụ ọ na-agbara gire sibe ogologo ochie dibịa chụọ ọjọ dịka wele nye ndị mmụọ n'aka ịmakwa na nnukwu mmadụ dịka nnukwu